If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. na intolaga hana bata biko mbibe na bata ono onye obula ga kwụrụ ọtọ uwe na bata igwe abacha na ara ebu emeghe nkene olowu pie na ọma ọbịa nzere kwesị ọnụ na-ekwuru ọra olowu abacha olowu tara nchala the longest episode no we na number 6 biko igwe abacha batago onye ọbụla kwụrụ ọtọ biko biko protocol chelugo dana bana ta ọmụta afọ chetu nwa obere we give you audience ọ bụ egwu na-aja na igwe ejiwe nabata igwe biko ndị cabinet ya na nwoke igwe kwuru soro igwe wee bataba the cabinet members ndị nzere ọzọ abacha je na ọkụ igwe ga wana ọmọdụ kenendo mmadụ aka ka iwe dole bana igwe abacha kenendo mmadụ wa ọgbọ igwe wa ọgbọ inú wa nílé ní ìgbà fún lílí
you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo ji iwu kelee. Na-aga onowu ya nọ na onowu talentara kọrọ. Onowu Abacha. Onowu talentara. Long time na onowu ma na abroad. Kisa, Christopher. Mmadụ bụ obi. Eze. Ọjọ́ ọ̀dọ́. Eze si ya. Nene ka igwe na-adụ. Nene ka igwe na-adụ. Black, no, even the black is blue. Go on, Adam. Even Anambra State, they go and go and they go and go Abacha. All happen to the program when you go to Anambra State. What else the black community from Anambra State? They go and go and Matthew Obi, the deputy speaker of the 10-minute legislature, and the secretary general of our society. You're welcome. My name is Oneruso. Who is the most eldest man when I'm also. I can never have to go no more to that. At the end, I propose you going to the Yadalo. Chippetuku, Orano, Obi Benny, the Rebano. I'm going to go to I'm going to go to the Mamma. And I'm going to meet. Obi Benny. Everybody is opposing go. The youth leader, comrade Chipolo Thomas. Thomas Ago, the youth leader. Abacha, Abu Dhabi. Biko. Ndị ọbụla na-eti egwu jelo. Emume nke. Oge anyị bịa abụrụ oge anyị kwesịrị ịbịa nụ. Anyị abịara late, anyị bịa gboo
nọ na ndị kwado na-akwadoro ka anyị pụta n'oge maka na onye kwụwọ arabụọla ya 3 o'clock ka anyị ji abịa ebe a ọ bụrụ na akwadotaziri ya ewebe anyị na-akwadotazigo anyị wee bịaba maka na akọwara ihe etu a n'ọnụ ọbịbịa anyị bịa abụrụ mgbe anyị kwesịrị ka anyị bịa ka anyị abịa maka iri na-akwadotaziri ibe a na-eme n'oge etu esi eme ya so na igwe ya awa ọjị ọwazie ọjị emeje mmemme ndị fọrọ afọ maka na ịnegharị anya ifu na-eribe ada nke arụ a n'okwere ekwo karịa nke arọ gara aga mana ebe a akwado ka ọ dị ka ọ na-adụ ọdụrọ ka ọ na-adụ ma anyị anabatago ya a na-anabatago ya Chukwu anabatago ya anyị na-anabatago ya n'afọ Jizọs igwe abacha gwa igwe ngwa biko onwe ndị kwu okwu ka ewepụta akpa ebele ka abacha na-agụ n'usoro omenanị abacha bụ elimede bụ elimede abacha maka na ife niile kwesị na a ga na-eme n'anyị abacha anyị na-akaba arụfụ na anyị na-eme ya n'usoro ndị Igbo si eme ya awasie ma ọ adịla ụmụ abacha niile mma ma ọ nọ n'ezi ma ọ nọ n'ụlọ ekwu n'ụmụ abacha bụ aka ego fegbuo na mma ka bụ aka ji fegbuo na mma a sịkwa m nkọ ya kwesị ya ekwu n'iru kwu ụmụ abacha ya na-agafe ama anachighị azụ nsị na ọ ga-adịla nzere ọzọ mma ọ ga-adịla okolo mma ọ ga-adịla nwa ọkpụ mma ọ ga-adịla nwaanyị nụta mma ndị na-emere ife ọma na anyị abacha ekwu na ọ ga-adịla fa mma ndị na-eme ajọ ife ọma dịkwa nrụfa mma ndị na-achọrọ ka abacha na-aga n'iru ekwu na ọma adịla fa mma ife anyị na-ekwu bụ na abacha apụtaghị ife abacha ma anachighị azụ ife anyị kwuru na a ga na-eme na abacha anyị ga na-eme ebe a ka abacha niile zukọ wee wepụta asị mkpọkọ na nzukọ abacha na o nwere ebe ọzọ anyị ga na-eme ife na abacha ma onwe emume anyị na-eme jikọ abacha niile ọnụ nọọ na field anụnwa n'obodo ụmụazụ a ka anyị ga na-anọ wee na-eme ya na o nwere ebe ọzọ anyị eme ya ebe a riri nne ụdị ife ọbụla achọ ime o zulie ndị ọbụla etiecha ife niile wee na-ekele Chukwu maka nke taa ọ maa mma mana anyị na-ekwu na ife eme n'ụbọchị ata ama emezi ọzọ unu n'anya ụna fụ na anyị bịara ebe a na mgbe na kwesịrị ka anyị bịa ọ maka na ọ dịrọ mma na emeri ya ọfụma abụrụ m mmadụ na-abụ ọnwa ife eme ya na-emetọrọ ọfụma ekpuchie m ya na m ekwupụtie maka na anyị ga na-ekwu eziokwu ekwu na abacha Chineke ka anyị chebere abacha n'iru wee kwu na Chineke bụ ego ya na-achị abacha niile maka ndị na-agwọ nsị na aja anyị kwuru ọma adịrịfa mma ndị na-abụ ụmụnne fa na-aga n'iru arụ na-agbakasị ma na-enwe ntachi anya anyị kwuru ọma adịrịfa mma ndị na-abụ onwe ya na-alụ ụlọ ga-eje ebe a nye ọgwụ anyị kwuru ọma adịrịfa mma ibe anyị kwuru na abacha ga na-aga n'iru n'ife ọma dị iche iche abata na anyị abacha nke Chineke mere ebere ọ na-aga na mmasị Chukwu mgbe si ka Chineke nna gbadata ka o gosi ya achị anụnwa ọ ga-achị ya n'otu anyị achị ya n'ibe n'ibe ka onye anyị amamife ya
ka onye anyị ịtụ egwu ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko igwe agọzigo ọjị wee sị ka ntela bịarịa ya etelada maka ọ na-aga mụnwa na-esu ya. Ibe niile igwe gọọ n'ọjị n'ebe a ọ ga-emezu n'aha Jizọs. Anyị zuru ezu unu n'anya ịbụ na ndị ichie niile nata anụ nọ n'ụlọ na ha nọ ebe a. PG anyị nọ ebe a, youth leader nọ ebe a. Ya n'ime na-ekwu ugbo na nke arọ ọzọ ya aka nke a ma n'aha Jizọs. Emetaziro nke a onye ji akwụkwọ erue ọ na-ejetara anyị oluzi ọpas ya maka na nke a emetara ya etu anyị si eme ya. Mana anyị si na anyị ewuola anya eji ya wee sị na ọdụmma ebe anyị bịadara ebe a kwudo mmadụ rinne kwudo ndị mmadụ rinne n'ime anyị kwuru ebe a igwe kwu kọwagoro ka onye ọbụla mara obodo na ebe ahụ stadium Abacha ọ bụrụ ụmụazụ onwezi ya ọ Abacha niile enwe ya a wee sị na eribe ede arọ niile garịchasị ya na ebe a ka anyị anọ wee waa elu mee mmemme mbịambịa na-ebu isi aja ana ọgwụgwọ agbọ ya awa ụgbọ ọ bụrụ nwa ọbụ nọdụ nwa ọwa ụgbọ ọwazi ọgbọ ekwu ndị ọzọ wee gbaba ya na-esi n'ọdụ epu ome n'isi ka o si epu ome. Ibe anyị na-ekwu ugbo etu esi eme ya agodoluwe oledoluwe mmụọ a na-eme n'ime adụ n'obodo Ụmụdị ka ọdụ nọ n'Olise etu ndị o si mee ya Abacha wee Abacha abịa ịta na Abacha wee ji wee weta ebe a ga-alụ ma palace na ibe niile wee sị na ọgụgụ stadium anyị so onye ọbụla eke jizikwa ya n'afọ ọzọ n'aha Jizọs na anyị zugwu anyị zuwelu wee sị Chukwu eziokwu ọjị okwu ntụ atakwa n'ọjị ịhụnanya rudo ta ọjị ndị dị aba anyị be ka ana rudo n'aha Jizọs agụghị egwu anyị ekoba ndị chikwara ibe ọ ya adịrụba mma ibe anyị na-ayọrụ Chukwu ụbọ ife bata na Abacha ọ ga-adịrị na aga n'aha Jizọs. Onye gbara ebe ụlọ rie onye narụ etoghị na ntụ ebe ihe eto PG awago ya na onye otu wee si Chukwu ndị niile bịanụ si ibe niile mmanya na-eke ebe a mana ọ dụrụ ya kịta mana ọ ya adị ya n'arọ ọzọ n'aha Jizọs. Wee si Chukwu ana Abacha ezumezu Abacha iji ugwu na iche nta mmụọ Abacha ji eji ibe ma ndị nọ n'elu ma ndị nọ n'ala fa agbadatago ibe niile agasịrị werere n'aba nke na ọbara na mmụọ nsọ. Adịbe nọ n'ihu Abacha na ọ na-azụ ọ nọ n'iru na-azụ ọ nọ n'etiti a sị na elibe dị nke arụ a ọ malụ mma mana nke arụ ọzọ na-agbakarịsị ife a na-emetara a ga na-emezi ọfụma. Ibe ndị Igbo ji wakarịsị anyị bụ na ndị Igbo ji ịfụnanya na udo wee na-aga arụ agaghị igbochighara azụ na anyị Abacha ka Abacha were udo na ịfụnanya wee na-aga wee sị ka Chineke nna gozie ibe niile anyị na-eme ebe a na ndị niile sọ maka ibe taa okwukwe ji wee bịa ma ọ bụ maka ebe anyị ejiwa na ya ọ kachasị ndị ike metụrụ aka weta ya mechi ya azụ ọ ga-anọ n'udo na emori ọ na-ekwuru ajọ mmụọ n'ụzọ ka anyị ekwuru ajọ mmadụ ọ ya eje n'udo na emori ka Chineke nna gozie mmanya anyị nwa aka ọzọ nọ n'obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek
Seek wisdom, knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo ji